Ọ ga-ezobe m n'ebe obibi ya na mbọsị ọgbaghara. Ọ ga-ezobe m n'ime mkpugbu ya, kwụbasie m ike na nkume bụ Dinwenụ. Aga m ewere n'ụlọ. Aga m ewere n'ụlọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, n'ụwa tụtụ ụwa niile. If you liked this video, please subscribe and click on the notification bell. Also follow us on our social media handles.